Ogene kanye chanuwa Udo Udo kaseno Udo Peace movement apotago Udo kasemanowa Ofo binu kanye jibia Udo kasemanowa Anyanwu tutu kanye bunu Udo kasemanowa Peace movement social club nke Nigeria kanyi nekunu Ife kuli ife kusoni akanyi jakani Ndi cholu gafunu dono wano National President anyonyamani diso Ugozu obele nwa bekeno Ogbuefi Akuchukwu Onyoma na afia building materials keje maleno Gabaniru na nyekwe na zono Akunio dogo ni sobili Imanelo nyekwe ni sanyakani Siri la nyabolo, onyoma ni yuso, onyoma siwae, National Secretary, onyoma ni danyusa ni singidebeno. Peace movement ijofo bibiano, ofo bukava jipolono. Anyango tutu ade chuechu onifeva nazano. Madu keji akanu onobunuku Daniel Obido mwalo Ebu treasurer onyudo naso Ogbuefi Okenze isokwe Ike chukwu bala bekeno Nidimano Mwakibia Aike Bosman Onyoma nisokwanyo Elisha mwanya bolo nisobili Omoyo Nidi anyimano Ife mu peace na America no Obuginyo kanyi nekunu wano Onobunu sudo Gideon Taka Gakeno Nidima Ezi nwa sebu sokwe Emosanya bolo nisobili Amadu Ahijo Obuginyo kanyi chanowa Udo kasemanowa Peace movement apotano Udo kasemanowa Claribe lobala Udo kasemanowa Odozi akwanyeno Veterans Peace movement Odozi akonile mano Udo kasemanowa Levi Obido sokuya Udo kasemanowa Ogbuefi Ugogbo Olile
supervisor kọlọ chairman Daniel Udoma onye ọma gaba n'iru onye Chinyeleze Francis Okafọ gaba n'iru ọgọ bụ n'uchi onye Innocent Nwibe Messi n'Ogidi Udu mmiri nke izizi n'Ogidi Director Norman Electronics Limited Onitsha ezi nwa ọgbaka na nnobi Jakeno Statesman abalị ukwu Alphonsus Ubaka Teenager akụ nwata Emmanuel Nwoyudo n'isokwanyi Isaac Igwe n'isonyi bili onye ọma n'iso okwu efi n'anyelu Ichele n'alọ onye ọma n'idi sọnụ Imanwa gbazu Jakeno n'idi mmanụ Mazi Nwadia Sound Bravo Christopher Nwonu Ekwusi ọnọ n'enyi anyị nụ Peace Movement chọrọ Ambrose Okoye onye ji abịa building material malụ nọ Chidobi Dozie Soki Akụnwafọ onye ọma na Peace Movement ndị chọrọ achọnụ ndị n'ịga eze dị ọra mma Chief Ese N'Okonkwo igwe nke izizi n'ala Grand Patron Peace Movement nke Nigeria eze dị ọra mmanụ n'idi anyị mma n'ezie n'idi n'ụsọ igwe gaba n'iru n'ịga tọla anyị ndị n'idi anyị mma ụmụ Peace gaba n'ọnụ n'ụsọ
n'iso peace movement aga n'iru no anyị esizenu na ba anyị nwere ọkwanụ mmadụ ga-eji aka nọ na mmadụ n'afọ Congress ọnọ n'enyi Okomojukwu onye ọma na ụmụ peace ji aga n'iru no Simeon Mbakwe oke mmiri na-abụ ogwe Managing Director Brothers Commercial Company Eric Obiakonze Kano Potential Chairman onye ọma na gị ka anyị chekwubela gị ugwu no David Anidebe Kano Executive Director Gabaniru n'ụmụ peace sokwa yo anyị eluzienu na Lagos na mmadụ nọkwenu ife ụmụ peace ga-eme n'erika anyanwụ ụtụtụ ọkavadin bịa na mbabitenu Charles Agbazue Obi Director General Anchor Trading Company West Africa Limited onye ọma na ọbụbụ ya mmili bazụ ndụnụ Antonio Basokweano na mmadụ bụ n'ụba n'anyị gbọrọ na-adagwọrọ anyị eluzienu n'Enugwu na mmadụ sokwabilinu Paul Osakwe esobili n'osanya n'iru anyị eluzienu na Binio na mmadụ n'afọnụ Michael Okoye sokwanyo n'obi n'Enugwu Martin Okafọ bịa n'ịdanyịma ife peace movement na-eme n'ụwa nọ ndị n'obukanụ n'afọ apụtago n'ụkwụwa furu John Okonkwo sokwa n'anyị n'obi na Beninu anyị eluzienu Benue State na mmadụ n'afọ Otenkwu Rufus Okafọ ezi nwanne limu chala mụchanụ Alọkisi bịanụ Charles Enechukwu onye anyị jibiri na Makodinụ lekwa n'ịdị anyị mma Club apụtago n'ụwa nọ n'anya dafuzinu anyanwụ ụtụtụ ka anyị bụ nara gafu n'anya ofu obi ka anyị dị n'obe ya ọgịnị ka anyị chọ n'ụwa nọ udo ka anyị chọ n'ụwa nọ nke Nigeria pụtago n'afa judo ọ chọrọ udo n'ụwa na ọ ga-afụ n'udo anyị chọrọ udo n'ụwa this movement nke Nigeria ka na-ekwu maka ya udo gava chọrọ maka na ọ chọrọ udo ji nwa ya ganụ Ogbuefi Akuchukwu National President anyị ga-adịkwanụ ife anyị chọbudonụ anyị n'udo ga-ayị nụ maka oji udo n'udo na-ayị nụ